Asa libo kelen. One. Rien. Poison. Any woman. Nke senior secondary. Nke dinen. Nke abo. Nke chi. Share with them. Iye kaboro. Abumakwa. Dinetiti. Mazi Timpo. Nada Mazi Chika. Kulu nekiri. Negenti. Kachuku gozien. Ndewono. EndedBeats.com. Mazi Timpo, Chika. Oga dịrị mma. Unu ga-ama ọmụmụ nwoke na nwaanyị. Ọ na-eme n'ihu, unu ha nọrọ n'azụ. Ọ na-eme n'azụ, unu ha nọrọ n'ihu. Ihe a niile ka anyị na-ayọ Chukwu oke abịa ma. Ya gaziere. Chika, I'm not Chidi na aga n'obi ọ dị nwa wee ezigbo ihe mana achọrọ m ka ije agwa ọma ahụ anyị na gị ji biri ka ilesiere Mazi Timpo anya ị na-anụkwa ihe m na-ekwu